Otobin Jesu. Tata nwoke nke atọ n'oge mbilite n'ọnwụ Kristi. Afọ nke mbụ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na-aga achụ aja Mass tata. Na aja nke Mass tata, Emeka na Nneka Njoku na-enye Chineke ekele n'ụzọ pụrụ iche oge ugbu a ha na-elote o ji wee bụrụ ọgụ arọ ha ji wee lụọ di na nwunye wee na-ayọ ngọzi Chineke amara ya na oriri ya ka o si etu a gọzikwa ha iru ha na-aga. Bon Davis ọbụ egwu na-enye Chineke ekele n'ụzọ pụrụ iche n'isi ya na onwe ya na-elota mgbe eji were mmụọ ya ka Chineke si were ofu arọ wee tinyere ya wee na-ayọkwa ngọzi Chineke chekwaba ya n'oriri ya ka o were nyekwa ya ike wara ike na arụ nke a na-abanye eberedekwa n'aka n'ihu. Francisca Anụlọha na-asịkwa happy birthday n'isi Chuma Anụlọha bụ di ya na-enyekwa Chineke ekele n'ụzọ pụrụ iche maka ya. Chris Obieje na ezinụlọ ya na-enye Chineke ekele n'ụzọ pụrụ iche n'isi mama ya nwa Josephine Obieje na-ayọkwa ka Chineke were arụ ike na ngọzi niile dị iche iche were tụkwasịrị ya na arọ na-abịa n'ihu. Ego Regina Orakuze na-enye Chineke ekele maka ebere ya na ịhụnanya ya n'ebe ezinụlọ ya niile nọ. Uju Ọmasanya na ezinụlọ ya na-enye Chineke ekele ka akwamozu nke dị egwu George Ọmasanya ka ihe niile si wee gaa ọfụma na-enweghị nsogbu ọbụla were na-asị ka Chineke na-edukwa ezinụlọ ya na-edu anyị niile were nabatakwa mkpụrụ obi ya na ndokwa. Chris Obieje na ezinụlọ ya na-enyekwa Chineke ekele maka ngọzi ya na amara ya n'isi nwunye ya Chizoba Obieje onye nke dotere ụbọchị eji were mmụọ ya na Fraịde anọ gara aga wee na-ayọkwa ka ngọzi Chineke na-edu ya na-echekwaba ya na-agbaziri ya na ndụ ya niile. Ezinụlọ amụchie na-ayọ ka Chineke were aka o ji agwọ ya n'elu nwa ha Ezra Ọmọle wee na-enyekwa ya ekele maka ngọzi niile nke ha natakwara na-ayọkwa ngọzi pụrụ iche n'isie na n'isi ezinụlọ ya. Ịma na Ike bụrụ na-enye Chineke ekele n'ụzọ pụrụ iche na-ayọ ngọzi Chineke na amara ya n'isi Chizoba Obieje na Odera Ezechukwu ndị ike na-elota mgbe eji were mmụọ ha. Kate Okoye na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Edwin Nnanyerugbo Ibe. Ezinụlọ Ụfọndụ na Ọkọlue na-ayọkwa maka mkpụrụ obi Rita Chinwe Ututo. Mberu na Ego Mmeje na-ayọkwa maka mkpụrụ obi Chinyere Mmeje Ibe. Sista Perpetua Ada Ezekwe na-ayọkwa maka mkpụrụ obi nwanne ya nwanyị Maria Nzekwe. Ndị alumni ahụ bụ Ọhalụ Seminarị Ọnịcha na-ayọkwa maka mkpụrụ obi onye otu ha rapụrụ n'ugwu George Ọmasanya. Ijeọma Nwosu na-ayọ maka mkpụrụ obi Lydia Jordan.
Sirine ebe mule na yoma kamplobi dia Celestina ebe mule. Francisca Amlo na yoma kamplobi Sister Rita Nairobi. Kamplobi ni ani na mula ngwai kwa potalo. Kamplobi ni na kwelo garaga. Onye si nchụaja na aja nke masa anyị tata bụ ụkọchukwu Marcelus Mbata. Kịta ka anyị niile dunie were aṅụrị n'okwukwe tiekọta ọnụ na okwukwe.
ka Chineke ji ike niile mere anyị ebere gbaghara anyị njehie anyị gaa ma duru anyị na ndụ ebe onye nwe anyị mee ebere Kristi mee ebere onye nwe anyị mee ebere
ha udo dịrị mmadụ niile ha dịrị Chukwu n'elu pasienụ udo dịrị mmadụ niile ha dịrị Chukwu n'elu pasienụ udo dịrị mmadụ niile ha Amen. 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 Chineke anyị imela ka anyị bụ ndị nke gị dịkwa ọhụrụ ọzọ. Mee ka anyị were obi ntorobịa na-eto gị mgbe niile. Inyere anyị obi aṅụrị site n'inyehachi anyị otito nke ejiri gụnye anyị n'ụmụ gị. Biko mee ka anyị were nchekwube siri ike na-atụ anya nnukwu aṅụrị nke ụbọchị mbilite n'ọnwụ. Site n'adịghị inwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ nke bụ ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Pita gwara ndị mmadụ okwu sị, Chineke nke Abraham na nke Isaac na nke Jacob, Chineke nke nna nna anyị ha enyela onye na-ejere ya ozi bụ Jesu otito na ebube nke kachasị elu. Unu onwe unu rara ya nye n'aka ndị isi, gọnarịkwa ya n'ihu Pilet. Ọbụna mgbe Pilet kpesịrị ya ikpe, chọọ ịhapụ ya, ọ bụ onye nsọ nke Chineke na onye ezi omume, ma unu gọnarịrị ya. Kama unu rịọrọ ka Pilet were amara hapụrụ unu otu nwoke bụ ogbu mmadụ. N'ihi nke a, unu wee gbuo onye ahụ na-eduba mmadụ na ndụ. Ma Chineke mere ka o si n'ọnwụ bilie. Anyị onwe anyị bụkwa ndị akaebe nke mbilite ya. Ma ugbu a, ụmụnna m, amatala m ihe unu ndị isi unu mere Jesu. Unu mere ya na-amaghị ama, n'ihi na Chineke mere ka ihe niile o buru ụzọ kwusaa site n'ọnụ ndị amụma ya niile mezuo n'ụzọ dị otu a, nke bụ na Kristi ga-ahụ ahụhụ. Ya mere, chegharịanụ ugbu a, lọghachikwutenụ Chineke ka o wee hichapụ mmehie unu niile. Okwu nke usekpụrụ ụwa. Abụ ọma na azịza ya.
ihe anyị ga-aza bụ Onyenwe anyị mee ka ihe gị chakwasị anyị. Chineke onye ezi omume, mgbe m kpọrọ gị oku, biko zaa m. Ọ bụ gị na-azọpụta m mgbe m nọ na mkpa. Meere m ebere, nụrụ olu m. Biko zaa anyị, biko. Onyenwe anyị, mee ka ihe ịchakwasị anyị. Mata na Onyenwe anyị na-arụrụ onye kwere na ya ọrụ ebube. Onyenwe anyị na-anụ olu m mgbe ọbụla m kpọkuru ya. Onyenwe anyị, mee ka ihe ịchakwasị anyị. Biko Onyenwe anyị, mee ka ihe si n'ihu gị chakwasị anyị. Ọ bụ gị na-etinye aṅụrị n'obi m. Onyenwe anyị, mee ka ihe chakwasị anyị. Aga m edina ala n'udo, bịakwa rahụ ụra n'otu ntabi anya. Onyenwe m, ọ bụ gị na-eme ka ume ruo m ala. Mee ka ihe gị chakwasị anyị, biko. Onyenwe anyị, mee ka ihe gị chakwasị anyị. Onyenwe anyị, mee ka ihe ịchakwasị anyị. Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi mbụ Jọn dị Asọ dere. Ụmụ m, ana m edere unu ihe ndị a n'akwụkwọ unu wee ghara imehie. Ma ọ bụrụkwa na onye ọbụla emehie, anyị nwere otu onye na-ekwu ọnụ anyị n'ebe Nna anyị nọ, ya bụ Jesu Kristi, onye ezi omume. Ya onwe ya bụkwa ihe eji chụọ aja nke metara Chineke obi maka mmehie anyị niile. Ọ bụghị naanị na Jesu bụ ihe medara ya obi maka mmehie anyị niile, kama ọ bụkwa ihe medara ya obi maka mmehie mmadụ niile.
ihe ga-eme ka o wee anyị anya na anyị maara onye Chineke bụ na anyị na-edebe iwu ya niile. Onye ọbụla na-asị ama m Chineke nke ọma, ma ọ dịghị edobe ihe niile o nyere n'iwu. Onye ahụ bụ onye ụgha, eziokwu adịghịkwa ya n'ime. Ma onye ọbụla na-edobe okwu ya bụ onye e mere ka ịhụnanya Chineke zuo oke n'ime ndụ ya n'ezie. Site na nke a ka mmadụ ga-eji mata na anyị na-adị ndụ n'ime Chineke. Okwu nke osebụrụ ụwa. anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'ozi ọma dị nsọ nke Luka dere. Ha mmadụ abụọ wee kọrọ ndị ọzọ ihe mere n'ụzọ na otu ha si mata Jesu site n'ịnyawa achịcha ahụ. Ma mgbe mmadụ abụọ ahụ na-akọ ihe ndị a, Jesu wee guzo n'etiti ha sị ha, udo dịrị unu. Ụmụazụ 11 ahụ na ndị ha na ha nọ wee kụja tụọ egwu, chee na ha hụrụ mmụọ. Ma Jesu sịrị ha, gịnị mere ụjọ ji na-atụ unu? Gịnị mere unu ji na-enwe obi abụọ? Leenụ aka m na ụkwụ m, wee mara na ọ bụ m onwe m. Metụnụ m aka n'ahụ, wee mara na ọ bụ m, n'ihi na mmụọ enweghị anụ ahụ na ọkpụkpụ, otu unu hụrụ na mụ onwe m nwere. Mgbe Jesu kwusịrị okwu ndị a, o gosiri ha aka ya na ụkwụ ya, obi ha wee jupụta n'ọṅụ. Ihe a wee jukwa ha anya, ma o siri ụmụazụ ya ike inwe mkpebi na ọ bụ ya n'ezie. Ma Jesu jụrụ ha sị, unu nwere ihe oriri ọbụla n'ebe a? Ha nyetụrụ Jesu azụ amịkpọrọ amịkpọ. Jesu wee nara ha azụ ahụ, rie ya n'ihu ha niile. Jesu wee sị ha, agwara m unu ihe ndị a mgbe mụ na unu nọ, na ihe niile edere n'akwụkwọ iwu Mozis na n'akwụkwọ ndị amụma na n'abụ ọma banyere m ga-emezucha. Mgbe ahụ ka o meghere uche ha ka ha ghọta ihe edere n'akwụkwọ nsọ. O wee sị ha, otu a ka edere ya n'akwụkwọ nsọ na Kristi ahụ ga-ahụ ahụhụ sikwa n'ọnwụ bilie n'ụbọchị nke atọ, na site na Jerusalem na a ga-ekwusakwara mba niile nchegharị na mgbaghara mmehie.
n'aha ya, unu onwe unu bụ ndị akaebe nye ndị a. Oziọma bụzere ụwa. Ayusin ko oziọma nke a na mgbaghara anyị. N'ahụ na mmiri ụkwa m anyị nwe ndị na-aha mmiri n'ezi anyị ogbe na aka m dị ọcha. Obiọma ọ dị gị taa? Kwụrụ n'ụkwụ gị abụọ. Ọ bụrụ na ị ma na obiọma dị gị, kwụrụ n'ụkwụ gị abụọ. Site na Sọnde gara aga ruo na Sọnde nke a, nwere ihe i chere Chineke mere gị, ị ga-ekwe ekele ya. Ụwachi n'ala ala obi gị, kelewe ya. Count your blessings and name them one by one and thank God for them. Ọ bụrụ na onwe nke ị na-echeta na ị na-anụ olu m nga ọ pụtara na ede ndụ, kelee Chineke maka nke ahụ. It's a moment of thanksgiving. Chineke na-ana ike ka anyị na-ekene ya maka ihe o mere eme, maka na ekele onye akịdị ọgwọta ọzọ. Nwachukwu abụkwala iri agọ, abụkwala iri agọ, abụkwala iri agọ. Amara m na nsogbu karịrị. Ama m na o nwere ihe ndị na-achọ ịnabiga ọṅụ gị, mana ekwekwala ihe ndị ahụ. Ama m na o nwere ihe ndị na-achọ ịnabiga ọṅụ gị. Ọ na-achọ ịnabiga ọṅụ. Ọ na-achọ ịnabiga ọṅụ. Just decree it and say that this will not stop my joy. Ekwela ka ọ nabiga ọṅụ gị. In Psalm 146, akwụkwọ nsọ si anyị, be still and know that I am God. Nagidere du ka ị mara na m dị in charge. Ọ bụ ihe Chukwu gwara anyị. So ekwekwala ka ihe ahụ nabie gị ọṅụ gị. Praise God in your heart. Kelee ya maka nke o mere eme. Gbawilere maka nri gị elu. Ukwu anyị na-ekwe, achọrọ m ka ị were okwukwe were kwee ya. Dịka ị na-etinye olu gị n'okwu a, were okwukwe tinye olu gị na ya. Mgbe oge chi ruru, ọ ga-adị ka ọla ebube, akwa mgbochi ga-etiwa, ugo nke anyị ga-achake. Ọnọdụ ọbụla ọ ga-adị ka ọla ebube, ndị na-amaghị ga-amara na chi anyị na-efe bụ onye mmeri. Agụ na-eche mba, agụ na-eche mba mo, agụ na-eche mba echewe Igbo niile. Eya onye mmeri. Mgbe oge chi ruru, ọ ga-adị ka ọla ebube, akwa mgbochi ga-etiwa, ugo nke anyị ga-achake. Ọnọdụ ọbụla ọ ga-adị ka ọlụ ebube, ndị na-amaghị ga-amara na chi anyị na-efe bụ onye mmeri. Agụ na-eche mba, agụ na-eche mba mo, agụ na-eche mba echebe Igbo niile. Eya onye mmeri. Thank you, Jesus. I know that. Amen. As usual, I want you to know that whenever you're bubbling at you are coming for a summoning. Na Chineke summon no ge summa mbabia kamuna ge baritoka. Ndị Pentecostal na-agba ya Sunday school.
because we come to learn and listen. Anyị na-abịa ka anyị gee ntị mụta ka anyị ga-esi were bie ndụ a ka ọ dị Chineke mma, anyị esikwa n'ime ya were nweta nzọpụta. Taa Chineke na-agwakwa anyị okwu dịka nna na-akụziri ụmụ ya ihe. Ọ na-asị anyị taa, mee ka gị na onye nkwuchitere gị bụrụ enyi. Amen. Befriend your advocate. Befriend your advocate. Mee ka gị na onye nkwuchitere gị bụrụ enyi. Ọ bụ isiokwu Chukwu na-ezi anyị taa. Ọ bụrụ na gị agụ akwụkwọ nsọ n'Oziọma John chapter 3 verse 16, asị na Chineke ahụkwa ụwa a n'anya, o jiri wee zite otu nwa ya, nke na onye ọbụla kwere na ya amamla n'iyi, kama na onye ahụ ga-enweta nzọpụta. Amen. Ọ bụrụ na ị gbadaga to verse 17, ọ sị na Chineke zitere nwa ya ọ bụghị ka ọ mụọ ụwa ikpe, kama ka ọ zọpụta ụwa. Amen. Okwu ndị a nke Chukwu na-esi na Oziọma John were na-ezi anyị na-akọwara anyị na Chineke zitere di nwe anyị Jesu Kristi ka ọ bụrụ onye nkwuchitere anyị, an advocate. Ọ bụrụ na ị chekie ihe okwu ahụ pụtara na ndị na-ekpe ikpe na ụlọ ikpe, an advocate wee lawyer, onye na-ekwuchitere onye ikpe mara. An advocate is a lawyer who pleads the cause of another. Ọ bụ ihe Jesu bụ n'ebe anyị nọ. Olee ihe merenụ o jiri dị mkpa na anyị ga-enwe onye nkwuchite? Ụmụnna, anyị alala ihe niile n'iyi. Anyị mere njọ mekarịa, anyị ka na-emekwe. Nna nna anyị ha metere, anyị onwe anyị ka na-emekwe. Si ikpe mara anyị, ikpe mara mmadụ, ọ mara mmadụ, ọ mara mmadụ. Ikpe mara mmadụ, ọ maghị Chineke. Asị m gị n'ikpe mara mmadụ, ọ mara mmadụ, ọ mara mmadụ. Ikpe mara mmadụ, ọ maghị Chineke. Ana maka na ikpe mara anyị, anyị enwezighị ike ikwuchitere onwe anyị, maka na ọ bụrụ na ije n'ụlọ ikpe, onye ahụ bụ onye mere arụ, mee mpụ, mere ihe ahụ eji ekpe gị ikpe, ọ bụ ya na-eguzo na-ekwuchitere onwe ya, o nwere onye ọzọ na-ekwuchitere ya. And na nke anyị enweghị ike. Ọ bụ ihe mere na Chineke jiri si n'ala ala obi ya n'obi ebere ya wee ziteziere anyị ọkaikpe onye nkwuchite, onye ike niile dị n'aka, onye ga-enwe ike kwuchitekwuoro anyị wee kwupụtara anyị ka anyị nwee ike nweta nzọpụta na ikpe amara anyị. Mana ihe nyeziri nsogbu n'ọgbọ anyị bụ na nsogbu anyị karịrị akarị. N'otu nsogbu anyị siri karịa otu ụzọ ihe atọ. Nke mbụ, ọtụtụ n'ime anyị ewerela oke agụmakwụkwọ, were oke imeisi agụgọ, were gbe na-amaghị ihe. Anyị enwezi ihe echiche ịgụkọ na anyị bụ ndị njọ. This generation has lost the sense of sin. Ọ naghị emetụzi anyị n'obi mgbe anyị dabara n'ime njọ. Ọtụtụ n'ime anyị, ihe ahụ na-abụ anyị kọmkọm n'obi na nwa m imejọla, ọ nọzighị, maka na anyị ahịgịla ya, hịga ya, wiil ahụ megidere gbakam. Ọ dị ka igwe ndị a na-agba na vileji. Mana ụmụ otu ị ga-esi gbagide igwe white horse, ịgbaga ya, ị dịghị atụ ya mmanụ, ma ọ bụ na ọ sị gị na ike agwụmara ya, ị gara ebuje ya na ka repịara ahụ nọ n'isi ahịa Eke were repịa ya, gị na-agbakwa ya otu ahụ. Ọ bụzi dede ị ga-agbagide ya, ihe ị ga na-anụzi ya na-ada ka igwe Papa Albert,
mgbe ahụ ị ga-amada na ike agwụla igwe ahụ, maka na ọ sị gị na gị mezie ya kemgbe ga-ajụ imezi ya. Ọtụtụ n'ime anyị kọnshens anyị na anyị na-akpalite anyị kọmkọm n'ime na anyị emejọla, ọ na-adazi kwụrụkwantụ. Jụọ nwanne gị nwaanyị nke gọ na-adatụrụ kwamtụkwam. Ị na-atụkwa ya mmanụ ka ọ nwee ike na-akpọlite gị kọmkọm, na-akpalite gị na ihe ị mere na ọ bụ njọ, maka na o nwere ndị a na-asịzi na ihe ha mere bụ njọ. Ha sị gị ka o si bụrụ njọ, ebido rationalize ma ebido siwa agụkọ, ebido weta. Listen to me, whether you are so intellectual in your argument or whatever, intellectual correctness and political correctness cannot change what is a sin. Ihe bụ njọ bụ njọ. N'agbanyeghị otu ọbụla isiri mere argument ya, n'agbanyeghị otu ọbụla isi si agụgọ ya, ihe ọbụla bụ njọ, ọ bụ njọ. You can't change it. Argument ọ sọrọ gị weta. And I want you also to know, achọrọ m ka ịghọtakwa na o nwere difference between njọ. Njọ, ihe dictate njọ warị na mma na Chineke. Crime is part of the state. We're not talking about crime, we're talking about sin. Because o nwere ọtụtụ ihe ndị bụ njọ ịbịa na state, because the law has been turned upside down. It's no longer anything. It's just a normal way of life. And ọ bụrụzie na ihe anwụọna n'ime anyị na ya adịghị amatazi na anyị emere njọ, ọ pụtaziri na anyị enwezighị ihe niile, ọ dịzighị mkpa na anyị ga-enwe onye nkwuchite. That becomes a problem. Maka na ọ bụrụ na mụ na gị kwetere na anyị bụ ndị njọ, then anyị ga-enwe the need maka onye nkwuchite. Ekwekwele okwu Chineke na-agwa gị n'ime obi mgbe niile na ihe a na-akpalite gị kọmkọm n'imejọla ka ije yọọ mgbaghara. Ekwekwele ka ọ nwụọ, maka na ọ bụrụ na ọ nwụọla, ọ bụrụ na imeghe ya nwụọ, ka ị efuola. Maka na ọtụtụ ihe ndị ị ga na-emezi gị na-eme ya, ịmazi ihe ndị na-emazi ihe ịnọlọngadụ the implication, ịma ihe ọ pụtara. Ndị nọzọ asa dị na-ene ka a ga-ajụ gị si chọdịkwa onye a mma. Ọ dị oke mba. Ụgbọ anyị adabawala n'ime ya. Ụgbọ anyị adabawala n'ime ya. Ụgbọ anyị adabawala n'ime ya. Maka na ọtụtụ ihe ndị na-eme mgbe gara aga anyị asaji gbakwa ya mezi ugbu a. It does not matter. No problem. Ọ bụ na anyị mata, ọ ga-emechara Lazarus esoro n'ime ya. Ka anyị kpachara n'anya. Nke abụọ abụrụ na ya amaghị ihe Jesu bịara mee, ọ ya gbakwana ihe kwuru site ya. Akwụkwọ nsọ si anyị na ihe ọgụ nke abụọ agụrụ taa na ọ bụrụ na mụ na gị na-abụ ga-anabata na anyị bụ ndị njọ, na anyị nwere onye nkwuchite nke Chineke na onwe ya zitere anyị, ya bụ Jesu Kristi, na ọ bụ ya bụ onye na-ekwuchitere anyị, na ọ bụ n'ime ya ka e wetara anyị mgbaghara ma sachapụ anyị, na ọ bụkwana n'aha ya ka a ga-ekwusa maka mgbaghara njọ a. N'anya ọgụgụ nke mbụ a sịrị anyị na ndị Izrel amataghị na ọ bụ ihe mere na ha jiri chụpụgo onye nkwuchite ha, na ha amataghị na ọ bụ ihe mere na ha jiri kpọgbuo ya n'obe, na ha amataghị na ọ bụ ihe mere na ha jiri sị mba, ọ bụrụ na ọ gaghị adị ka anyị siri chọọ ya, ngwanụ ka anyị gbuo na ya. Mana e dere ihe ndị ahụ ka mụ na gị na-abụ nwa ike si n'ime ya mụta ihe. Ọ bụrụ na ndị Izrel amataghị mgbe ahụ chụpụgo onye nkwuchite ha, mụ na gị amatala taa, anyị ga-achụpụkwa onye nkwuchite anyị. Maka na ọ bụrụ na mụ na gị chụpụ onye nkwuchite anyị, ikpe ama anyị. Nke atọ, ịmakwa ọbara ejiri gbapụta gị. Ọtụtụ n'ime anyị amaghị ike dị n'ọbara eji gbapụta anyị. Ọbara ya na-eme ihe ọnụ ụzọ. Ọbara ya na-eme ihe ọnụ ụzọ. Ọbara Jizọs na-eme ihe ọnụ ụzọ. Ike dị n'ọbara ahụ karịrị akarị. Ọ bụrụ na ị gụọ akwụkwọ edegara ndị Hibru chapter 12 verse 14, a sị anyị that n'ọbara a na-ekwu, n'ọbara a na-ekwuchite, n'ọbara a dị ike karịa ọbara Ebel. Ụnụ m ọbara Ebel. Na mgbe Ken gburu Ebel, immediately ọbara Ebel mesara n'ala. Bịam! Akwa eruo n'ebe Chineke nọ. Bịam! Chineke respond ozugbo. Bịam! Jụọ Ken, kedu ebe nwanne gị nọ?
They said the blood of Abel cried immediately. And God said, Cain, here is your brother. Obruzie n'ọbara anyị na-ekwu okwu ya na-ebe akwa na-ekpechite dị ike kara nke Abel. Ị ga-amazi ihe mere anyị mgbe ahụ ọ nọ n'elu obe ọbara ahụ atapụga ya sị nna gbaghara ha maka na ha amaghị ihe ha na-eme. That was when it was accomplished. And that was why after saying that, the next statement was, it is accomplished. What was accomplished? The advocacy for our redemption. The advocacy for us to be liberated. The advocacy for us to come out from the dungeon of sin. The advocacy for us to be liberated from the chains of the devil. He advocates for us through his blood. Ọ bụ ihe mere nụ mgbe ọ bịaziri n'ozi ọma taa hụ ka ụmụazị ya na-eme ka ọ bụ ya ka ọ bụrụ ya. Ọ sị ha lekwe na aka m, lekwe na ụkwụ m. And ọ bụ ihe a ka ọ na-egosi anyị taa. Ọ sị lekwe na aka m, lekwe na ụkwụ m. Ihe abụọ ọnya nke m natara ka m na-ekwuchitere unu. Lekwe na ihe m dara tru ikwuchitere unu. Kedu ka unu ga-esi jụ m? Kedu ka unu ga-esi gbahapụ m? Kedu ka unu ga-esi nabata ihe m mere unu? Ọ bụ ihe Jizọs na-ajụ anyị. Anyị ga-amara ya. Anyị ga-amara ya. Ihe anyị ga-eji mara Jizọs site na mpantụ dị n'ụkwụ na aka ya. Those marks are the marks of him advocating for us. Ọ bụ ihe o jiri were kwuchitere anyị n'ihu Chineke. Otu ihe ka ọ na-arịọzi anyị taa. Ụmụ m ndị m na-ekwuchitere bịaketenụ m nso. Emejọkwala onye na-ekwuchitere gị maka na ọ bụrụ na gị emejọ ya agọrọ n'ụlọ ikpe ikpe amara gị. Onye ikpe mara nke ya ka njọ. Arịọ m Chukwu ka o nyere anyị aka gbaa anyị ume ka anyị meghee obi anyị. Nke mbụ mata na mgbe ọbụla anyị mejọrọ na anyị dara ada ka anyị yọọ Chineke mgbaghara nwe ike bulie. Nke abụọ ka anyị mara ihe Jizọs jiri bịa n'ụwa na ọ bịara ka o wee kwuchitere anyị. Nke atọ ka anyị wee mara ike dị n'ọbara nke ejiri gbapụta anyị na nwụọ ọ gara iji gbapụta anyị. Ọ ga-enyere anyị aka anyị enwe ike na-appreciate enwe ike nabata onyinye mgbaghara ka ọ na-enye anyị. Ọsọ a ga-ekwusa mgbaghara njọ n'aha ya ebe niile. Ịnụ n'ozi ahụ ọ bụrụ na ịnụ na ya gbasaa ya maka na ọ gwara ụmụazụ taa unu bụ ndị akaebe nyere ozi ya. Gbakwa mbọ ka ị were ezigbo onye akaebe. Udo dịrị unu. Ekwe m n'otu Chineke.
ka anyị mara uru onye nkwuchite a o zitere anyị bara anyị narị na mma anyị na ya, ka anyị nwee ike nabata ya ma gee ya ntị. Amara ya na-akwazi ezigbo onye dara nzukọ ya, anyị arịọ gị mmanụ obodo ka ha na-akwanyere ndụ ugwu malite na ntụ ime ruo n'ọnwụ. Anyị arịọ gị nwere Yeah.
na-eju onwe ha afọ ka Chineke onye maara mkpa na ọchịchị obi mmadụ niile kasie ha obi. Anyị arịọ gị ndị agụpụrụ n'otu ma ọ bụ n'obodo na-akpazi iche iche ka ha nwetakwa nnabata na nkasi obi site n'aka mmadụ ibe ha. Anyị arịọ ndị nwe maka ndị ọgbakọ CUJ ka ha dịrị n'otu were ịhụnanya na-akwazi iwu odibo, ka ha bụrụkwazie ndị akaebe nke afụfụ ọnwụ na mbilite n'ọnwụ Kristi, wee site na ya jupụta n'ịhụnanya nke Chineke. Anyị arịọ gị maka ezumike mkpụrụ obi ndị kwere n'ụnwụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na Damas tata, ka site n'ekpere na arịrịọ anyị nweta ebere Chineke na ezumike ebe na alaeze eluigwe. Anyị arịọ ndị nwe ka anyị werezie mkpa ndị ọzọ dị n'ime obi anyị chere ihu Chineke ugbu a. Ka arịrịọ ndị anyị jiri ọnụ anyị wee kwupụta na ndị nke anyị jiri obi anyị chee n'ihu gị bụrụ nke ga-amasị gị ịnabata ma mere anyị uche gị siri chọọ n'ebe anyị nọ, site n'aha Jesu Kristi onye nwe anyị.
anyị ga-asị ya onye na-enye ndụ oke na-agwọ ọrịa o anyị na-asị gị mma mma ewo aha mmadụ gịnị ka ọ bụ ụdị mmadụ gịnị ka ọ bụ onye ọrịa hụrụ ya dịrị mma ememe mmere na anụ n'ọnụ ya mana onye ọrịa hụrụ ya dịrị mma ọzọ onye na-ahụ ụzọ hụrụ ya hụwa ụzọ onye na-agba mkpụrụ hụrụ ya gawa ije tụọ ya n'ọbụ eze tụọ ya n'ọbụ eze onye mere mma tụọ ya n'ọbụ eze onye gwọrọ ọrịa tụọ ya n'ọbụ eze onye nyere gị ndụ kene ya n'ọbụ dike ụdị mmadụ gịnị ka ọ bụ aha mmadụ gịnị ka ọ bụ onye ọrịa hụrụ ya dịrị mma onye na-enweghị nwa hụrụ ya bụrụ ejima onye na-amụ amụ hụrụ ya gbawa nduwe too ya n'ọbụ eze too ya n'ọbụ eze ị ga-asị m efela ya ọ gị ga-emere m ihe ọ na-emere bụ ị ga-asị m efela onye nọ na mma mewere m ihe m na-arịanụ ya ike nkwa ba mba emewere gị ihe anyị na-arịanụ ya o echeta odesi ga-emewere m ihe m na-arịanụ ya ọrụrụ amụrụ ndụ emewere m ihe m na-arịanụ ya o dike na dị mma na mewere gị ihe anyị na-arịanụ ya o gbaya na mma gbaya obe mma gbaya obe mma o gbaya na mma dike na dị mma gbaya obe mma o gbaya na mma tọrọ tọrọ ụzọ gbaya obe mma gbaya na mma ṅụrụ aṅụrụ ndụ gbaya obe mma o gbana ya obe mma gbana ya obe mma ikuku ama n'ọnya nwanne otu onye aṅụrụ aṅụrụ ndue odi nwanyị ti mkpe gbaya obe mma gbana ya obe mmale anakpọ ya Jizọs anakpọ ya obe mma anakpọ ya agụ tọwara agụ eze ụwa niile anakpọ ya anakpọ ya anakpọ ya anakpọ ya anakpọ ya anakpọ ya onye na-eme mma anakpọ ya anakpọ ya anakpọ ya kpọrọ m ya Chineke dị mma kpọrọ m Jizọs nwoke obiọma Chineke dị mma kpọrọ m ya Chineke dị mma etoro etoro ọzọ nwoke obiọma Chineke dị mma kpọrọ m ya isi iyi nke ndụ kpọrọ Jizọs nwoke obiọma nwanne m bulie ya
Sing hallelujah. Sing hallelujah to the Lord Master. Hallelujah. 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 And I don't want Ayaragando. Amen. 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 Nara, nara, naro de yomoge, nara, Yowan umunem kajam nangko no bringa gaso chuna yigeli ne inara. Onye nwanyị biko nara onyinye nke nzukọ gị dị nnukwu ọkụ na-ebutere gị inye n'anyị ihe kpatara anyị ga-eji na-enwe ụdị aṅụrị nke a biko nyere anyị aka iketa oke n'aṅụrị nke gị nwenụ anyị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu welite n'obi unu elu ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-eto gị oge niile o sebụrụ ụwa ọ kacha mkpa n'oge ugbu a mgbe Kristi onye bụ Paska anyị bụzi ihe ejiri chụọ aja. Ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya were merie ọnwụ nke anyị bịa si na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ. Iyi nke ha anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nsọ, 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 nsọ.
kasihanu. Som, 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 som. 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 Na elensezie sọgide donye dum nsọ anyị na-arịọ gị ihe onyinye ndị ya nsọ site n'ikwata ha mmụọ gị ka ha were ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ ka o jiri aka ya wee nara were achịcha ka ọ na-enye gị ekele na otito nyawa ya nyekwa ya ụmụazụ ya sị, "Ṅụranụ nke ha, rienụ ya unu niile, nke ha bụ ahụ m, nke ha ga-eduru nye maka unu." Otu ahụ kwa ka o siri mee mgbe erichara nri anyasị ugboro iko mmanya, nyekwa gị ekele na otito onye ya ụmụazụ ya sị, "Ṅụranụ nke ha, ṅụọnụ ya unu niile, nke ha bụ iko nke ọbara m, ka ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imeri ime mmadụ, ka were gbaghara njọ ha, na emenụ nke ha na ncheta nke. Ka anyị gbogota n'ile omimi nke okwukwe ha niile ugbu a. Negosikwa ike na ori, O Kristi, wero mira yozo. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ n'iko nsọ nke nzọpụta. Anyị na-enye gị ekele n'ihi na ị kwenyere ka anyị dị mma ịbụrụ iwu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Ozie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Jose Gomez na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị were keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị.
ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otuto niile site n'ụwa ruo ụwa niile. Hallelujah. Hallelujah. Ụmụnna, ka anyị were ekele na onye nzọpụta anyị kụziri anyị were kpọpụ Chukwu Nna, Nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ sepụrụ ụwa na-ajọ onye niile, bụrụ ebere gị udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị ewerekwanya ha nsogbu niile, were chekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị gaa, kama na okwukwe nke nzukọ gị, nye anyị udo na anyị dịkọ n'otu uche gị siri chọọ, ịbụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo ngo sepụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịtanụ ibe unu ekele nke udo. atụrụ nke Chukwu. Eluigwe na Jesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa, ọ bụ ya na-ekwuchitere anyị n'iwu Nna. Ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke.
Hymn number 6. Number 123.
241. 241.
onye nwe anyị were obiọma gị lekwasị anya bụ ndị nke gị ọ masịrị gị ime ka anyị dị ọhụrụ site na ihe omimi nke a gị ebighị ebi biko mee ka anyị rute na-anwụ anwụ na otito mbilite n'ọnwụ nke ahụ site na Kristi onye nwe anyị. Ka anyị kụpụrụ onwe anyị aka, onye ọbụla ka anyị kụpụrụ onwe anyị aka. Ihe anyị ji asị ka anyị kụpụ aka bụ tupu ebido ka unu ya afụ ka mmiri si were dị. O nwere ndị ka nọ n'ụlọ na-echegbuo ya agbacha mana unu ruo onwe unu ụka na unu ya agbalịghị mbọ na unu ya nọ ebe a taata. Ka anyị kụpụrụ onwe anyị aka ike n'ike. Ka anyị letekwa na nkwa anyị kwelụ Together in Mission, nkwa anyị kwelụ capital campaign ndị emejubeghị nke ha ka ha gbaa mbọ anyị na-elote ma ọ ka na-echi anyị ọ bụ nkwa anyị kwere Chineke wee na-elotekwa ikusa ndị ya agba tiketi ọ bụ na ha agbabeghị ọ na-adị na n'ụkwụ nwayọọ nwayọọ. T-shirt ha dị online mana WhatsApp ndị nke nwoke ma ndị nke nwanyị $20 of any of the sizes. Wee na-elotekwa pilgrimage nke anyị kwuru okwu ihe September 21, 2024. Flyer dị na board, information gbasara ya dị na board, phone number dịkwa ebe ahụ. Ndị young adult and youth choir lotenu na ọnụ na-akwado ọfụma maka ikusa nke anyị eje agbasakwa unu echelu unu nwere practice ka unu gbaa mbọ ụkwa na unu mere ọfụma. Ọ bụrụ na unu na-ada abịa practice ama ukwe amara m ka unu esi wee kwado unu maka ikusa. Tony Ezemonye na Ijeọma Ezemonye anụ ya. Okay. Ijeọma onye sọlị ya nwụrụ na Spain. Ụmụaka ndị ọ rapụrụ ebe ahụ 19-year-old. So ha nọ n'uru dịka anyị si eme ka anyị beruore ha gbaruore ha dịka anyị si eme. Onye ọbụla ndị otu anyị mmadụ nwụnarịrị daalụ. Ọ bụrụ na agbasa ndị mere anniversary 20 years anniversary agbasa na ha nwere ịkpa ngaji n'ọnụ kwa ụmụaka ndị okenye onwezie nke fọrọnụ na-agagidebazie mana ụmụaka ike eyi ebu ụzọ were mee dịka anyị si eme. Kịta ana m akpọzi Emeka na Nneka Njoku 20 years ka ụnụ pụtaba na mkpụrụ 20 years emetara ka ụnụ pụta kịta. enyemaka anyị dị n'aha onye nwe anyị. Chineke ji ike niile ikechara nwoke wee kwupụta n'ezie na ọ dịrị mma ka nwoke nọrọ naanị kee nwaanyị wee nyebe site mgbe ahụ dịbazie ezinụlọ abụrụ ihe ibere ka ọ na-enye aka n'ụwa wee na-azụpụta
ndị ga na-eme ka anyị nwụbara mmadụ. Anyị na-ekele gị maka onye nke ezinụlọ a, anyị na-ekele gị maka afọ ọma gị mma gị n'isi ha kemgbe afọ 12 ijikọrọ Emeka na nwunye ya. Ha si na njikọ a wee mụta ụmụ ọma ndị a. Ezinụlọ a, anyị na-ekele gị maka ịhụnanya gị n'ebe ha nọ, udo gị tinyere ha n'etiti ha, amara ọma gị nyere ha, ụzọ niile gị si edu ha kemgbe na ama m na nke nọ n'Igbo ka ha bịara ikele gị maka ndị mere eme. A sị ekele onye anyị dọrọ kpọta gị ọzọ, biko nna ka ha bịara ikele gị kpọtakwara ha ọzọ. Ebe ha si na udo gị dị mma, mụbaa udo gị n'etiti ha. Ebe ha si na ịhụnanya nyere ha na ọ dị mma, mụbaa ịhụnanya gị n'etiti ha. Ụmụ ọma a ka i nyere gọzie ha, na-ekwele ka ụmụaka ndị a butere gị ihere, kama ka ụmụaka ndị a bụrụ ndị ha ga-eji na-eme ọnụ mgbe niile. Ebe anyị gbakọkwara taa isoro ha ṅụrị ọṅụ, ebe anyị si na ihe ọma dị anyị mma, nna m ka ihe ọma dị iche iche na-erukwa anyị aka site n'aha Jesu Kristi onye nwe anyị. Achukwu n'ike niile gọzie nara ekele unu na-enye ya, ma mee ka udo na ọṅụ jupụta na ndụ unu, n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Mara ya mama, si ya n'omela, eze Jizọs kụwara ya mama, si ya n'omela, si ya n'omela o, imela imela. Eze Jizọs kụwara ya mama. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. Today is the first time you are worshiping with us here. Please may you stand. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka were oh my God, na mmiri niile anụ. Biko ka anyị kọpụrụ nụ ha aka. You are welcome. We thank you for worshiping with us. Anytime you are around, please come back to worship with us. Thank you very much. Anyị wee na-ekelezi ụkọchukwu kaala anyị ụka. Anyị mụnye ọfụma masịrị izu mbata ka anyị kọpụrụ ya aka. Ekele m niile sie ike. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ịsakwụsịgo lawa n'udo. Two 192.